ezigbo onye aka ya dị ọcha aga mi n'ebe a Ugo Attraction aga mi n'ebe a Funky Owen Ifeanyi ọnụ okorobịa ụmụahịa 2024 if you no agree we no go gree for you mamola gị gaza ụlọakụna Lolo Attraction ruturutu anyị sori n'isi riekwa n'isi ori n'ọdụ rie n'ọdụ ma nzezie n'ibe ya ma o rula ya lemanye adegwe gbabịa dọla Chief Mike Amana Heritage African Store Baltimore, Maryland lemanye adegwe gbabịa dọla ome nwanne ya gazi efuje agaba ụdọ ọgbụ igwe maọbụgbọ jikwe na-ehela mpi owere okorobịa uchi na bọchị ndị mma ọshenene shosinene ọshenene Magishinu mejigi Magwanugo nyewo Eza akeko Ugo Attraction shima mboshi Eza akeko alawere Ezo bodo ntemoro mne Sanomara na seza akeko Abata mwechi uhecho mwe ya Obere agbo Okorobịa Imo State Ugo Attraction ekelekwala The Biafran Soldiers Awonyoma Shimati Arizaga Ogbonye mechila ya Shawarikwala ya mo Ugo Attraction no wa fezo bote opala ndegwe gbabadola ine lele ndegwe gbabadola Disi majike magbadugo nyiwe Disi majigida mama magbadugo nyiwe Ola agba kejile nyele ya Ozola Awukwana nye kana kampiona Ozola No competition in friendship Mazere dojo Mina yere diwan Mina yere diwan na mise Chief Pascal Chibike Okechukwu Ihe abata wanu na Lowry Ihe abata The Cubana Chief Priest The Angel na
ala Owerri ugo atrasa na-ekelela ime nwere mmadụ ndị chi mere eze Lemanye adewe gbabiadola baba Chinekele niile Lemanye adewe gbabiadola Saba kele kumu Chinemere na Baltimore, Maryland koi ndị hụrụ ugo atrasa n'anya asịwaju Chief Ike Randall South Africa Market nwoke obiọma egazie sonye ọbụla onye agbata obi ya ala Owerri abịadola m ala Mbaise toto ala eze obodo onye ọbụla akpọrọ nwere kootu eme tuasa baba rere Stanley Amadi ekelela m Lucky Brothers Chima Biko ekelekwala m okorobịa Ezeala okorobịa Aluweze ndị ugo atrasa enwe okorobịa Aluweze abụ ibe ya gbem abụ ka ndị soro mama okorochi ekelela m eze Chukwu Emeka Amadi onye gwula m onye agwụla ọshịm ọ wee gbusoro bizi ije ma anyị si ebe ọbụla gị ga-ewere ukwe ị ga-awa ọgụ onye gwụrụ agwụ agịda akụrụgba ya onye ga-echa ọ na-ekwucha mma onye ga-echa ọnụ na-ekwu ada onye mere onye ma aha ndị ma ana m ekwu majale nna enyekwala ndị ma ana m akọ zere ndị mmanụ obere eriwe mma ala ole sonye mere eriwe mma a na-ewegwa anya bịadola zagizi mebawo Chimaro nwenye kwula ga-egbe sigi gbuo nwanne egbukwala onye ọbụla gburu nkwere nwenye na-aga aja sigi je gbogbo nwanne agbogbukwala ahụ mgburu biga ya ọnụ nwenye na-aga ụdọ sigi kegbuo ya brọda ekegbukwala abụrụ ọjọọ onye na-agburu nwanne ya onye na-abiri ugo atrasa nwanne onye osirila Chima onye weji gị ma gwago onye wụọ ụbọchị ọbụla gị bụ onye aka ya rị ọcha ugo atrasa na-aga bi n'ebe a Chineke